And then anyhow, so when I got that time, also I got a drama. I got a good road. So I'm to say, everyone around site work. And you waiting for me, and then put system also. They were have broken blocks, they do system also, and the motor that and then you go. Make it see how man I got lesson from there. So, I see no more be since we the Lagos. I got a police station before, not because of more. Or the mega police station, keep on a police station for 3 days. Now, me and I buy no kind of so when I yes, and who come for when you man like that. Yeah, happen maybe Mr. Babu go tell them you be happy. Yeah, Simba. So when I use it or young wine, boy Yoruba. Say I come no nanka. I say okay, no problem. Mana, there I talk one. Or what dear, so what I dear. There's no problem. Then I want story, very big compound. So, one knowledge woman, always in the morning. Madam Magan, my sister, I see my Mela in the site. I tell you, number they do a galaxy. Make it on Gana go, dear, will be this year. Every night he disturb, every night he disturb. So, my one, we are no grammar from the beginning that Nadia and she's with wine. I did like we had a skate, tomorrow, one man look much. So, no grammar. Ma wee gwa my aunty ahụ, my aunty already meted the man, ya sị ya biko na ọ bụrụ na ọ chọrọ ka ihe ya bụ na anyị ka ihe ya bụ ịba ka ọ hapụ ụmụaka. Ọ sị ya mba na onwe ihe o ji eme na ọmụwa nke ọ chọrọ. Isi na-adị too much. Masị aunty ya no worry. Na afụgo m na dis afụfụ ụwa na nwa mgbe ọ ya ebe. Ọ wee buru akpa m. Ọ kọrọ m ga-akọ m aga o. E wee chọba ebe uncompleted building. Wee gaba agụọ last bus stop. So we did completed the Western one place, my sister. Ebe ha na-eme ya first point. Enwe ya ụlọ elu. Hapụzie ya. Ọ dịka o ji ụlọ elu ahụ wee dọrọ the land. Ihe dị market m na ndị choosing that time bụ mmiri. One big canal. Choose na n'ọba ahụ ha n'ụwa. Ihe nowadays. Ebe 2002, 2003. Anụ ọha bụ aha choose na anụ. Sọsọ m nọ ebe ahụ, sọ m nọ ebe ahụ. Mma na-afụ ọkụ ndị choosing. Ụjọ ngịnị ụjọ adịghị atụ ndị ochi gafe ochi ebe a ka ha na-abịa eke ego fa. You understand? So orukwa na ọtụtụ ma pụọ chọba ihe m ga-eme maybe je hustling because mụ na nwa m bụ onye hustling ma jekwe na nke ndị ama ntị ahụ anya hustling kwa ka anyị si ajụọ m ebe m nọ masị ya no worry. So nọgideze ma chọbazi ka sa amụ isi saloon around that place na ọ bụrụ ihe a na-ahụ ka m chọọ aka ọrụ nwere ike iji na-eri nri. So my call one woman like that, my problem. You must man so bad, but I'm there more easy than there. But I am ego. So both pedicure and manicure, man, I'm more detail. So sometimes ndị ga-agame home service mee ha mfụkwa ndị ga-asụra ha akwa and my own draft bụ nne enye m nne. So maybe they ban save ego na-egote phone wee na-eme GSM na-eme phone call. So one woman na ile ahịa mkpụrụ osisi. So o mecha offload la sometimes na ahụ n'ime shop ya. So ndị mmadụ agwụba gị na anụmanụ ahụ na shop ya. Na anụmanụ ahụ na shop ya. Ọ bụ esi m ọrụ wonde ya bịa. Wee m ji amụọ m ili mụmụ. Wee jụọ m nwe njara ahụzi ebe a. Ọ nọ nwe ebe nbi. Ma kọchere my story. Ọ sị m oke ka o jefu the place. Mgbe na-abịa so Lagos. Ọ sị m ebe a ka m besi ya so ha. Because na ihe ugodo mmiri ya gafe ikpere gị before ị bata n'ime the place. So when they social the place, social wait years also. You understand? It can walk on top of that thing. So go and they make fish punch eba. When I hate zeros eba, so happen I hate zeros. That animal is put their fish punch because they do eba harabiala. So it is that until it is zeros. Was it that now? Everybody they are eba. Ka han chani ka because the woman amuta be masha. Ka mo na ina busy with her girl. I was very happy. So they are saying, okay, they say here, work up in 13 years or coaches some places. The young Weber had been says, okay, I remember like that. Not the okay, and the Potazia, opposite on Wednesday, can hear me, I make a man. So for remember, another family I joined upon you, like 4 families I joined upon Breba. So my woman and Norze like my sister. So Brotazia here, my help boy, maybe of food, I didn't get a help boy there, because on the food, season my sister on the rocker. Boy, I hope all the boy and boy within and the my saloon work on them, pedicure and manicure. So measure out from morning from 8 5. So more up at the grand woman help where
na ọ bụrụ ndị nja ga-esụ akwa nsụ akwa enye m na ọ bụrụ ndị ga-ekiri nwere ndị ncha ọ na ndị afta bụ nne so mmiri bụ nna dị ụma na-ebiri ọzọ onwe ndị na-ebe ahụ nlere ala ndị ọmụnile nwanne a na-akpọta ihe afọ m sị ha ụgbọzie da ma ntị nọ mbụ nwanne ọsị ya sị na ọ like n'ọchọ ya nọba m na wahala so before then ihe niile na-agabi amara kpọ ma mara na fon si biko ya chọrọ m ego ka m were rent ụlọ ya sị na onye na-enwero nne na-asọvaịvụ onye na-enwero nna na-asọvaịvụ kwa na m were onwe masị onye na-enwere nne na nna chai na-agba nkịtị so Saturdays wedin eziro m ezi nne m magadi wedin ihe na-agara wedin be ngene iri nri nricha nri me ngere na-aghara onwe m peda ma ntị ahụ dị ma na-asị ya na ọ laikiri m na ọ chọrọ ịnụ so ple ọ gafee onye ma ntị ego ma anyị lọ ma ntị asị na ọ bụla ego ka ọ chọrọ ebe ha na-ere ala na-agụ enye ya ala ọ ya ahụ ka ọ masị yes na ọ dị serious onye gosi ma ntị ahụ mena bụ ma ntị so onye gosichede ma ntị ahụ dadị ọsị mana ọ bụrụ sọ ya nwa bụ ihe nwe diplo family na ma ihe ma eweta 50,000 o wee wetara ya akwụkwọ the place so ka ọ wụọ nke ya so na agreement bụ na ọ ya anụba ma ntasị no problem ma ntị ewere ego nye ya weta akwụkwọ ma ntasị makụmafụgo ndị woman sị makụmafụgo na malakịta ya masị mba onye mere n'ụwa ka m nọ Yoruba na gịnị mere ọsọ ndị nke ga-emezi na sị ya n'ụwa na mụ achọ ebe ọzọ na ọ bụrụ na ọ fụrụ m onye ga akwụkwọ sị na nsogbu adịrọ so o nwere ebe na-enye ego fon na computer village that time so mụ na the boy eme change of number after like 4 months m bịakwara igwe another phone m ji eme business center so the boy achọrọzi m bịa agwa ọda dị mmiri na-ezo ọ bịazi ebe aha m bịa so gị mere ma gwacha ya ọsọ oke na m bịara nwanne ya nwaanyị bi na adịghị na mmiri na-abata na the place ka maka mme nwanne ya nwaanyị onye ebe ọbụzọ onye ọrụ etere ebe ahụ bụ junior brother dụta na mmiri na-abata ebe ahụ junior brother ewere ziri isi ebe ahụ mee ngere pụọ n'ọsọsọ nwanne ya nwaanyị ahụ ifi bi ihe bi ebe ahụ anaghị alaiki ya nwaanyị adịghị ebi sọsọ ya so thank God na mbezi ka mme ya onye abụọ chineke na ọnụ gị mesi ebe a gaba ike ya fọrọ ike ya gabazie aga ege wee fụ ya tụrụtụrụ mmiri zoo mmiri na-abata na dị ụlọ anyị arịgosiri elu silin better than ebe ahụ m bidoro before mesi ebe ahụ chọba ọrụ chọtọkwa ọrụ na-arụ ọrụ so the boy asị na mena bụ ya ayịba enwere m choice mụ na the boy ayịba 1 year 2 years 3 years ndị dị na-abịakwara m bịa before then my mother anụbeghị my mother wee sị na mụ nwaanyị ebighị ụzọ wee ṅụọ dị na nke ha dị eme okay I have to wait my mother anụọla di n'ocha di na-emekwa from ime sex girl ahụ so madam ma nwee problem madam m nne m sex girl enwe problem ti di ya sha gara di ya nọ na ndị na China n'afọ so ha akwụsị m ọrụ so ma madam ekpere sị ebe ọbụla na ndị chọrọ biznes m ga-eme ma chukwu ya gosi so from there ma were 6,000 naira gaa Alaba International go charger 5,000 ọsị ihe ọ kwụrụ m bụ 6,000 ihe na-akwụ m 12,000 200 every day ọ were 6,000 enye m 6,000 naira ahụ cash ma ewere ya gosi ya 5,000 bata ya chọọ onye nga na space wee na-ere chaja ọ na-aka so bido my life bido ire chaja chukwu na ngozi isi na-aga mgbe mana akpọkwara m na fon jụọ m ka m si eri nri ka m si eme so from mụ na that boy nwanne ya nwaanyị ahụ ibi ma rent ụlọ my own my mother invite my mother basị na ebe a ka m ji rent ụlọ because na silin ya emago silin ya adịcha mma silin ya mere mgbawa 2008 ka m na-agwajighị ha anya silin ya mere mgbawa sị ya na agwọ esikwa ebe anyị bata leta mmadụ ya ka mmadụ akwụ masị oke ebe agwọ na-atagburu m mgbe m nọ na kọmputa bidi m nọ na swamp ọ bụrụzi ebe a njizi ego wee rentị ya ka agwọ ya ata m agwọ ya ata m ya nọchala mana ama na-ejikwa onwe m ma na-afụ ego so na-agbazi Dubai na-ebunata shaja original shaja na-ebunata ya na-ere so to not to disappoint that boy for m wee bịa bido m na nwanne ya nwaanyị so m na-abasị na ya ọ dị long story short mmelaba nọọzi so mgbe mmelaba anyị agbake peace mmelaba nọọzi onye bụ na agara onwe mụwa agara onwe mụwa na-emekwara onwe m biznes na-eme so biznes ma na-agwa m ọfụma that time mana ihe bizi iwe m na n'ebe my mother nọ
ezigbo TV. About 3 years, about 2018. Yes, 2018, March 23. Enyere m poison. Mara ya poison ahụ, mama dị aware. So, na-ejicha hap. Itinerary for mara nwata echi onwe m. Gazie hospital. Asị na mmiri dị na my lungs, na mmiri dị drain. Mmiri ahụ dị na my lungs. Masị okay. Ma anyị gaziri ka ndị drain mmiri ahụ dị na my lungs. I have to go down to East Ihenu Hospital na Anambra State. Could you believe na nne m na-eri eri? Hospital na-enye gị nri o. No, ihe ọ bụla ị like in hospital, they book you on or ịchọ ihe ọzọ ị eri. My mother na bụ a teacher na one private school like that, boarding school like that. Ndị m na-eri eri, my mother asị na nweta ego ka o ji ego siere m nri m ga-eri. M weta ego nye my mother ebe esite nri butere m. Ma nọchọ na hospital like 3 months before mmiri aha dry ya. My mother ejiri ego ya sie nri one day butere m nwa. I don't know. Ama m ihe dị ọdị hatred. O jiri ego ya sie nri one day butere m nwa. Wee mechasị na mmadụ dị oke edischarge ya m. My mother one naira ya abata ihe ọ gwara m bụ na o jikwa ego. I pay for the hospital bill with the help of my friends. Akwụ ụgwọ hospital bill because they discharged me, refer me to Enugu teaching hospital because my breath na-adịrọ mma. So from there, I say hamba. Ka m gabazie Lagos, so anyhow. So ma gote Lagos. So no educating na nwere fibroid. So no educating na nwere fibroid, the doctors na ga-eme operation. I call my mother na phone say that na I want fibroid, I eme operation. My mother said na meji nego nje operation. Na nurse we fear na jiro 1 naira. I was like the first surgery girl, it did not contribute to 1 naira. And this thing now, I'm gonna period of the month now. Therefore now atakasị more, the pain is too much. Because the doctors na ebe ọbara kwesị sickness apụta, ma ọ bụrụ ebe ahụ o si apụta, na ndị na-ewepụ fibroid ha correct ya. Therefore na enwere ike nọcha n'ụlọ 3 days, therefore na him too much. And you know, we have to go to follow the campaign m na pass through. Ma still, ọ sị na o jiri ego m ji eme operation, ọ bụ na m ji ego, no problem. Because abụghị m isi nne ọ bụ, sorry to say, abụghị m isi nne ọ bụ. Mụnwa, onwere onye birthday ya n'ọbụla mmanya zere date ya birthday ya, m megoro both woman hair, both akwa, both gifts onye ka ụmụ soup, on the hair na-abụ na akwụkwọ ọrụ, I will send to her. If you think I'm lying, I will send her phone number to you to ask. But if you reach my own birthday, she will give me 5,000 naira. It's not money is rich. Now you want to Lagos on a phone ego, come on to inside the afraid. Just imagine that. So I'm far like this. I have that company in my hustle. I do a little woman because some people say I look older than my age. I hustle and I don't care. I'm just tired. I'm so tired because I'm not late. I'm not tired. I'm not tired. My mother. The reason why you text, you send the message today. Up on my phone, and I can get my matter because now from everyone I got church. When I got the woman, not the body I do is open. Up on I got church, and she gonna be an walk. So the woman I said, well, I'm saying, you got the woman everything. My cancer went on no, but now the woman they're ready to tell no. Everyone I got church, the owner of the place. Say no more, even in the I have to pay for it. But here I've been na Lagos. And I'm going to get every damn thing make it comfortable. I want my boss to say, if you are there, Nana, and say, get them to tell you anything, what they can go to the okay, my own. No, I have to set up what to see with power, that kind of issue. So my wife woman say, I tell you now, or can go with my investments because I am a main invest in land property. So now the woman, I'm going to actually now they make sure I'm willing every damn thing to the orphanage. Every man only with it. So the woman said, I'm going to like that too. I should not say like that. We said, okay, that is it. So I went to email the operation on a East, on a Lagos. Now, camera, can you see a mayor? So more to put on more buy get just support for them. Because sometimes may imagine because till now I not been deal because of this health issue. But I don't think that love exists. Sometimes the agony and hatred I will be using it on people, but I'm not like that. End of the day, I find out after what I married here. So I want to marry here. I'm checking out all my friends now, they are married with the kids. In line and again, I'm also be sickness.
Even na not be sickness. Imagine how the man and that the man. Just imagine. If only way to communicate for so you know the after of what is coming out from you. Or body case where the man, not after but what she's getting from you. Or body case where the man or the after. My sister, this like sometimes I say, I'm just that one and I tell God that one now to go. Eh, I'm just so tired. I'm so tired. My sister, this is my true life story. I said, let me share with some people. This life no balance. And on your book, I believe in the name of God. Thank you, ma. ụmụnne m unu anụgo n'ije ụwa mmadụ akụkọ ụwa mmadụ ife nne melụ nwa ya ighere ike mụọ nwa ịmụsịa ịtụrapụ eu chukwu melụ na ebele mgbe ụfọdụ ndị nwere ezigbo nna amara ife chukwu melụ fa ụfọdụ ji eze ekpe ekwele nwa afọ ịmụlụ n'ime mkpuke ọyọlụ gị mụọ ya ịmụsị anya ịtọrapụ ya na-asị anya were onwe ya so onye nwe nne enwe nna ee chai ike gwụrụ amara m ife m ga-agwa those girl but my sister you are strong o imeligokwe na ọnwụnwa imeligo ọnwụnwa ife dozi na ya kịta abụ I don't know agba ekpeluchi nke inyekwulu gị aka sikwuolu gị nnicha gị nwakwa sef inwetakwa ị na-enye ya ka ị wee nwee somebody to call a mother somebody to call your own I understand kedu ife isi m kwuo what type of a mother is this kedu ụdị nne bụ ife a na nwa ya ma mbụkwa ụzọ n'udu nwa ị hapụrụ ọ na-aga from house to house na-agba bọị bọị afụfụ ụwa I understand just just treat yourself and I don't know for one uncompleted building a lady ọba abụrụ na o nwere nne onye gị bụ ike ọ na-amụ nwa nye gị ebe ike ọ na-amụ nwa so amụọ gị ifu nne gị fụ nna gị just praise Chineke gị si ghara ize gị ọkpọ ọtakwa gị ebe a if not ị mara ma n'ime uncompleted building ka ị ga-anọ eto ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ